and nke ọzọ dị ka ibe bụ na most of them bụ fake obodo ihe a na-ekwu bụ just mara n'iru gbampụta n'azụ. They are not real, they are not genuine. Nwaanyị gbagide acha gbagide oso na be dị esi be dị gbapụta ma be nne ya na nne gbapụ ndị osi na ọbịa akwa ọcha na akwa red hibe si na ọbụ eze nwaanyị after mecha copians then ọgbanwezi onwe eto na another type of ashawo na nke ọ na-agbazi with level si na ọbụ eze nwaanyị. They are there everywhere na Igbo. Anyị macha all of them. Most of them bụ ụmụnne anyị, most of them bụ ndị enyi anyị. We know all of them. Onye mere gụdịgo agbọchọ ọgbọgide acha ọgbọgide na be dị gbapụta na be dị next na o mezi ije bido eze nwaanyị. Otu ọkwa gbasara ndị ibe ma ndị zuchela ori nakọtasị na dibịa amụ ya ma ejego ụlọ ibe nwere ọrụ ta nakọtasị na dibịa amụ ya anata na-egwu ndị mmadụ wayo. The same thing with so-called pastors. Ozichego ochi ndị ọ na-ezizi bụ kwa bụ o ji ezi ochi nke ya. So bụ na all those people were real. Okete obi anyịkwa mamịrị na ọgba ọfụfụ ị na-ekpere chi gị n'obi onye bụrụ ezigbo mmadụ na-ekpere chi gị wite ezigbo obi onye dibịa na-agwọ ọgwụ ya wite ezigbo obi onye nwaanyị na-eme nke wite ezigbo obi